anyị kelee Chineke n'ihi mmeso ọma ya na amara ya n'ebe anyị nọ n'otu n'otu dịka ndị Chineke mere ihe ọma. Ya mere mgbe ọtụtụ akwụkwọ nsọ sị anyị chegharịa n'ihi na alaeze Chineke dị nso. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-edibe onwe anyị, eziokwu adịghị n'ime anyị. Ọ bụrụ na anyị na-ekwupụta mmehie anyị, Chineke anyị bụ onye obi ebere, ọ ga-agbaghara anyị ma tọpụ anyị n'ajọ omume anyị. Ya mere ka anyị were nwayọọ nọdụ ala ma ọ bụ ikpere n'ala rịọ Chineke nna ka ọ gbaghara anyị n'ụzọ niile ọ bụla nke anyị si rie mpe. N'ụzọ ọ bụla nke anyị si wee mejọọ Chineke, n'ụzọ ọ bụla nke site na akparamagwa anyị ka iwe Chineke ji wee dị ọkụ n'ebe anyị nọ, ka isi Chineke biko gbaghara. Ya gbaghara ka anyị na-ekwesịghị ekwesị anyị na-ekwesịghị ntụkwasị obi na nnupụisi anyị, ka Chineke nyere anyị ofere ka Chineke na Chineke Ọkpara na Chineke Mmụọ Nsọ gbadata n'etiti anyị. Bụla dịka anyị bịara ụka nke owuwe ihe ubi nke mbụ, karịa inwe ihe Chineke ga-eleba anya, ya wesụla aka ya azụ ịnara ihe onyinye anyị. Nna mere anyị obi ebere, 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 mere anyị obi ebere. Chineke mere anyị obi ebere, mere anyị obi ọmịiko. Ka Chineke nke pụrụ ihe niile, onye kwere nkwa ebe a na ndị na-eche anyị n'ezie, ya mere anyị Amen. gbaghara mmehie anyị niile, Amen. nye anyị ike na ume ibi ndị iyi Chineke, mekwa anyị ndị nketa oke alaeze site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ekpere nke onye nwe anyị. Alaeze gị bịa, ka eme ihe na-achọ dịka esi mee n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, ka nyezuru anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị nwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubara anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze onye nwe anyị mmehie gbukwara Chineke zọpụta anyị ọsọsọ.
19.
ọgụgụ anyị nke mbụ. Ihe ọgụgụ anyị nke mbụ ga-esi n'akwụkwọ Samuel. Samuel nke abụọ, isi 9, malite n'amaokwu nke mbụ. 2 Samuel chapter 9 from verse 1. David wee sị, ọ dị onye ọbụla fọdụrụ ọzọ nye ụlọ Sọl ka m wee mere ya ebere n'ihi Jonatan. Ụlọ Sọl nwere otu oru, aha ya bụ Ziba. Ha wee mụọ ya bịakwute David. Eze wee sị ya, gị onwe gị bụ Ziba? Ọ sị, oru gị bụ ya. Eze wee sị, ọ dị nwoke fọdụrụ ụlọ Sọl ọzọ ka m wee mere ya ebere Chineke? Ziba wee sị eze, otu nwoke fọdụrụ, Jonatan, nke dara ngwọrọ n'ụkwụ ya abụọ. Eze wee sị ya, olee ebe ọ nọ? Ziba wee sị eze, lee, onye ahụ nọ n'ụlọ Maka nwa Amel n'ime Lodeba. Eze bụ David wee ziga kwupụta ya n'ụlọ Maka nwa Amel site na Lodeba. Mefiboshet nwa Jonatan nwa Sọl wee bịakwute David, gaa kpọọ ihu ya n'ala, kpọọ isi ala. David wee sị Mefiboshet, ọ sị, lee oru gị. David wee sị ya, atụla egwu, n'ihi na aghaghị m imere gị ebere n'ihi Jonatan bụ nna ya. M ga-eweghachikwara gị ubi niile nke Sọl nna gị. Gị onwe gị ga-erikwa nri na tebụl nke m mgbe niile. Ọ kpọọ isi ala sị, gịnị ka oru gị bụ na ị ga-eche ihu n'ebe nkịta nwụrụ anwụ dị ka m nọ? Eze wee kpọọ Ziba, onye bụrụ nwa okorobịa Sọl, sị ya, ihe niile Sọl n'ụlọ ya niile nwere ka m nyeworo nwa onye nwe gị. Ị ga-alụkwara ya ọlụ alụbi, gị onwe gị na ụmụ gị ndị ikom na ndị oru gị. Ị ga-ewebatakwa mkpụrụ ọmịa ka nwa onye nwe gị wee nri ọ ga-eri. Ma Mefiboshet nwa onye nwe gị ga-eri nri na tebụl nke m mgbe niile. Ma Ziba nwere ụmụ ndị ikom 15 na ọrụ ndị oru. Ziba wee sị eze, dịka ihe niile si dị nke onye nwe m bụ eze nyere oru ya n'iwu, otu a ka oru gị ga-eme. Eze wee sị, ma Mefiboshet ga-eri ihe na tebụl nke m dịka otu n'ime ụmụ eze. Mefiboshet nwekwara otu nwatakịrị nwoke, aha ya bụ Maịka. Ma ndị niile ndị bi n'ụlọ Ziba bụrụ Mefiboshet ndị oru. Mefiboshet wee biri na Jerusalem n'ihi na ọ bụ na tebụl eze ka ọ na-eri ihe mgbe niile. Ma ya onwe ya dara ngwọrọ n'ụkwụ ya abụọ. Nke a bụ okwu n'ụra. Ihe ọgụgụ anyị